n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke 14 n'oge na-adị n'emume nke ụka. Tata ka obodo anyị n'ụwa bụkwazi United States of America na-eme mmemme nke Independence. So anụmasị anyị niile gbakọtala ọnụ n'obi Chineke n'ụbọchị tata. Happy Independence. Anyị na-ekene Chineke onye fụrụ anyị n'anya, onye nọnyere anyị, onye na-anụla anyị ọgụ, onye na-echekwaba anyị, onye si anyị jebe na ụjọ adịrị ya. Anyị na-ekene maka ngọzi ya niile n'ebe anyị nọ. Ka anyị na-ekene maka ngọzi ya, ka anyị na-ewele onwe anyị, na-ewele atụmatụ anyị niile dị mma, na-erunye n'aka ya bụ Chineke, na-ayọ ka ọ na-edu anyị, ka ọ na-agbazila anyị. Anyị nwere ebumnobi ndị ọzọ, ka anyị natazi anyị isi a na-arụnye Chineke ebumnobi ndị ahụ niile. Ka anyị chetakwazi anụ n'ụzọ pụrụ iche nwanne anyị nwoke Charles onye ụlọ, ka anyị ọnụ amala Chineke n'isi ya. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Eucharistia nwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile n'ọnụ ụmụnna m, emehiela m nke ukwuu site n'echiche na okwu na omume, na site n'ịrapụ ezi omume o kwesịrị na m ga-eme, site na mmehie m nke kasịrị ukwuu. Ya ka m ji ayọ Maria dị ngọzi Virgin ọkpụ, na ndị mmụọ ọma na ndị nsọ niile, na ụnụ ụmụnna m, ka unu rịọbara m ose bụrụwa Chukwu anyị ayịyọ. Ka Chineke ji ike niile meela anyị niile ebere, gbaala anyị njọ anyị, ga duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'enu kasị enu. Udo dịrị mmadụ.
anyị yọọ ayịyọ. Chineke anyị, site n'irube isi nke Jesu nwa gị ịkụlitere ụwa dara ada, biko nye anyị bụ ndị kwere na gị aṅụrị dị asọ, mekwa ka anyị bụ ndị ịgbapụtara n'igba ohu nke njọ nweta aṅụrị dị ebi ebi. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu, site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Ezikiel. Mmụọ nke onye nwe anyị banyere n'ime m. Ọ bịakwara mee ka m guzo ọtọ n'ụkwụ m abụọ. Anụrụ m ka ọ na-agwa m okwu sị, nwa nke mmadụ, ana m eziga gị ka ijekwuru ndị Izrel, ndị bụ mba na-enupụ isi, ndị nupụrụ isi megide m. Ha na nna ha enupụla isi ha megide m, ruo ọbụladị ugbu a m na-ekwu okwu. Ndị ahụ m na-eziga gị ka ijekwuru bụ ndị isi ike na ndị nnupụ isi. Gwa ha ihe ndị a, sị ha, lee ihe onye nwe anyị Chineke kwuru. Ha bụ ndị na-enupụ isi, n'ihi ya ma ha gere gị ntị ma ha egeghị ntị. Ihe dị mkpa bụ na ha ga-amata na onye amụma nọ n'etiti unu. Okwu nkwusobụ ụwa. Anya anyị wụkwasara n'onye nwe anyị ruo mgbe ọ ga-egosi anyị ebere ya. Gị bụ onye ahụ nọdụrụ ala na oche eze nke igwe, ewelitere m gị anya elu n'ụdị ahụ anya ọhụụ si ele aka nke nna ya ukwu. Ruo mgbe ọ ga-egosi anyị ebere ya, dịka anya odibo nwaanyị si ele aka nne ya ukwu, otu ahụkwa ka anya anyị si ele onye nwe anyị Chineke, wee ruo mgbe o mere anyị ebere. Onye nwe anyị, mere anyị ebere, biko mere anyị ebere, n'ihi na nleda anyị eledara anyị akarịala, obi agbapịala anyị n'ebe ndị nganga ji anyị akpa ọchị. Wụkwasara n'onye nwe anyị ruo mgbe ọ ga-egosi anyị ebere ya. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ nke abụọ Pọl dị nsọ degara ndị Kọrint. Ka m wee ghara ifuli onwe m elu karịa, n'ihi ihe ịtụ anya na oke mkpughe Chineke kpughere m, etinyere ihe mgbu n'anụ ahụ m, ka ọ na-adụ m dịka ogwu. Ihe mgbu dị n'anụ ahụ m na-eti m aka dịka mmụọ ozi nke ekwensu, na-eme ka m ghara ifuli onwe m elu karịa. Ugboro 3 ka m rịọrọ onye nwe anyị arịrịọ banyere ihe a, ka ọ pụọ m n'anụ ahụ m. Ihe ọ zara m bụ, amara m ezurala gị. N'ihi nke a, n'ihi na ike m na-apụta ìhè mgbe ike mmadụ na-adịghị. Ya mere, obi dị m ụtọ nke ukwuu mgbe m na-anya isi n'ime adịghị ike m niile, ka ike nke Kristi were dakwasị m, birikwa n'ime m. Ya mere,
n'ihi Kristi ka m na-anagide adịghị ike m niile, mkpagharị ndị mmadụ, mkpa, nsogbu niile na ihe ndakwasị dị iche iche, n'ihi na mgbe m na-adịghị ike n'anụ ahụ ka m nwere ike na mmụọ karịa. Okwu nkosabụ ụwa. Okwu Chineke ghọrọ mmadụ wee binyere anyị. O nyere ndị nabatara ya ike ịghọ ụmụ Chineke. Anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'Oziọma dị Asọ nke Maki dere. Jesu wee si n'ebe ahụ pụọ laghachi n'obodo a mụrụ ya. Ụmụazị ya sokwa ya gaa. Mgbe ụbọchị izu ike ruru, ọ malitere izi ha ozi n'ụlọ nsọ nke ndị Juu. Ibubo wee wụọ ndị niile nụrụ nkụzi ya n'ahụ, nke mere na ha malitere ịjụ sị, ebee ka nwoke a nọrọ mụọ ihe ndị a niile? Olee ụdị amamihe e nyere ya? Lekwa ọrụ ebube nke a rụrụ site n'aka ya. Nwoke a ọ bụghị nwa kapịnta, nwa Meri na nwanne James na Joseph na Judas na Simon? Ụmụnne ya ndị nwanyị, ọ bụ na ha anọghị n'ebe a n'etiti anyị? Ha wee hie ụzọ n'okwukwe ha, jụ ịnabata ya. Jesu wee sị ha, onye amụma nwere nsọpụrụ n'ebe ọbụla ma o ewepụ n'ala nna ya, n'etiti ikwu na ibe ya, n'obi nna ya. N'ihi ekweghị ekwe ha, o wezighị ike ịrụ ọrụ ebube ọbụla n'ebe ahụ, ma ewepụga na o bikwasịra ndị ọrịa ole ma ole aka ya, wee mee ka ahụ dịkwa ha mma ọzọ. Ekweghị ekwe ha wee ju ya anya. Ozi ọma nke osebụrụ ụwa. Okwukwe anyị dị n'ime ya,
nwatụrụ Chineke m, okwukwe anyị dị n'ime ya, onye na-abịa ọzọ. Okwukwe anyị dị n'ime ya, nwatụrụ Chineke m, okwukwe anyị dị n'ime ya, aka na-asa njọ. Okwukwe anyị dị n'ime ya, nwatụrụ Chineke m, okwukwe m dị n'ime ya, onye na-abịa ọzọ. Okwukwe m dị n'ime ya, nwatụrụ Chineke, okwukwe m dị n'ime ya, onye ahụ mere emeze ga-eme ya eze ebighị ebi. Onye ahụ mere emeze ga-eme ya. Chi ahụ na-abịa ọzọ ga-eme ya eze ebighị ebi. Onye ahụ mere m mma ga-efe ya. Ya febenu ya eze ebighị ebi. Febenu ya o eze ebighị ebi. Febenu ya o eze. Yeah, febenu ya o eze ebighị ebi. Febenu ya o ebighị ebi. Febenu ya o. Yeah, febenu ya o eze ebighị. Febenu ya eze ebighị ebi. Onye ahụ nyere gị ndụ ị ga-efe ya efe eze. Onye ahụ nyere gị ndụ ị ga-efe ya eze ebighị ebi. Chi ahụ na-azụ oke ị ga-efe ya efe eze ebighị ebi. Chi ahụ nyere gị ndụ ị ga-efe ya. Febenu ya o ebighị ebi. Febenu ya o ebighị ebi. Febenu ya o ebighị ebi. Febenu ya eze ebighị ebi. Febenu ya o eze. Febenu ya o eze ebighị ebi. Febenu ya o eze ebighị ya eze ebighị ebi. Amen. O nwere onye a mụrụ n'ụwa na-enweghị ihe o ji wee pụta n'ụwa ọ ga-eme. O nwere onye na-enwere a mission why he is here. Every one of us. O nwere ike ọ bụrụ mission to preach. Mission to direct. Mission to bring justice. Mission to speak the truth. Mission to bring righteousness. Mission to educate others. Many missions. Onye ọbụla ketara oke n'ime. Also call it charism. Call it anything. Mana o nwere onye batara n'ụwa na-enwero mission Chineke ji megin ji etinye ọbata. And o nwere mbọsị ọbụla second, minutes, hour, days, weeks, months, Chineke na-ada akpọ onye ọbụla oku na-agwa onye ọbụla ihe ọ ya eme. Mana ọma ị nwere ntị. Ị nwere gịnị? Ntị. Do you have the ears to hear the voice of God talking to you? Ezekiel, I go na akwụkwọ nke izi today. Agbụrụ ya abụghị agbụrụ ndị amụma. O si na be ndị amụma pụta nke ị ga-asị na ọ bụ onye na nna ya na ụmụnne ya ukwu na ibi ndị amụma. Mana ọ sị na Chineke mee gịnị? Kpọrọ ya oku. And mgbe Chineke kpọrọ ya oku, he heard the voice of God because he was attentive. Ọ na-ege ntị.
And God started sending him for a mission. And the Spirit of God, he said the Spirit of God entered him. And he did what? He stood on his feet. Maka onye ọbụla ga-eje ozi ama nana. Onye ọbụla na-eje ozi ga-akwụ ọtọ. He stood on his feet. Ọ bụ na ị chọrọ ịgara Chineke ozi, ọ bụ na ị chọrọ igwu ụwa okwu, ọ bụ na ị chọrọ ime ihe n'ụwa, ị ga-akwụ ọtọ. You cannot sit down. You cannot. That is why onye ọbụla chọrọ ime achieve anything in his or her life must be what? Energetic. You know, you cannot be sleeping to achieve greatness. You cannot be lazy to achieve greatness. No way. You must walk extra miles. Maka nne na ụmụaka anụ anaghị ha ga na-afụ na-asị, hey, Microsoft, Bill Gates, wow, Amazon, wow, this ha kọlụ go to ha si wee bido. Ha kọlụ go to ha si wee bido. If that they were not sleeping, they were keeping sleepless night. You know, they were keeping sleepless night in order to become what they are today. Maka na ụfọdụ n'ime unu chere na everything comes in a platter of gold. No. Asị gị gụba akwụkwọ, imango. Asị gị mee nke a, imamme. But in your mind, you want to be the richest person in the world. In your mind, you want to be a professor, a doctor. You want to be a celebrity. Go to California, Los Angeles. You know, movie and Hollywood. If you go there, if you see people who slept on the streets, people sleeping on the streets, can make into Hollywood. Movie. You see them sleeping there until one day the clock will do what? Will clock on them, and they will make it. And you will not remember again. The young one will not remember there was a time he was sleeping on the street. He gonna visible celebrity, no make it this. Go and ask them how far they have gone. The same thing Ezekiel gara. Maka na Chineke sị ndị na-eji izu ozi bụkwa ndị isi ike, ndị ekwe ekwe. Rebellious people. But do what? Stand their ground. And make that mark. Make a mark. So that after everything, they will know that there was a prophet. After everything, that they will know that there was a prophet among them. So it calls for making a mark. On your bona pass, we know that you passed through here. Paul no we narrate here. No uborone ka ihe shike ihe arụmgbu na ihe a niile dakwasịrị ya ebe ọ na-eme gịnị ebe ọ nọ on his mission, the mission that God sent to him. See, there's nothing he could do, but God said, my grace is enough for you. Amen. My grace is enough for you. That is only what God told him. What do I see? Because of people, because of my mission, I have received insults, persecutions, slanders, and everything. I was given 40 strokes of canes minus 1. 39. Akulia.
because of God, his mission. And in the case of Jesus Christ, he came to his own people. He came to his own people. His own town. Great miracles and wonders na ebendozonine obataze na bennia ebo amya owekuya kuzuele ha si hey ebe ka nwa anu a si wemegin wete amamihe. So they realize that don't were amamihe. Ebe ka onye si wete gin amamihe. Oh akwa nwa just carpenter, because uno man carpenter na carpenter abro ene me obro o fostri maker onye o fostri bu higher, mother others o were ndi na n'obodo asi no onye carpenter under another akwa akpati ozu kawan puchie iburi na aga otu obno so sogi o have the carpenter oche gi mebie oboko oche niile o no oche ahụ ụmụ anyị ji anọ na kitchen na ndị ọzọ ịkpọ ha kụzie ya ka eji kpọọ ya ọkwa nwa kapịnta. Ọkwa ụmụnne bụ ihe n'ebe a o nwere uru ha bara, and because of that we will not listen to him. Akụchi obi ha ihe ahụ ọ gwara Ezekiel na ndị akpọchikwara obi, o ji wee sị ha n'enu ngwa n'enu na onye amụma na-enwe ugwu ebe niile belụsọ nsọ na be nne ya ebe a mụrụ ya na be ha n'etiti obi nne ya kwa o onye amụma adịghị. It's just like many of us are crying, oh Biafra, oh this and that and that and that and that. Egbu anyị, aha anyị, emenka. But somebody wepụtara isi si ka nwụọ. A common person wepụtara isi si ka megin ka nwụọ, but greed ekweghị ụfọdụ n'ime anyị to do what? To support his actions. Enwere ike kwere na ọ na-anyị ara wee si na isi adịghị mma, mana ọ mụ ihe ọ na-eme. Ọ bụ na anyị emeghị mkpọtụ, ndị anụ agụrụ anyị ka gịnị ka oke lie mkpọtụ ahụ ọ na-eme is something. Ekwesịrị support ya ma ekwe ma mkpọtụ ahụ gwa until mkpọtụ ahụ apụta ife. Mana ụfọdụ n'ime anyị, because of our wealth and everything, we want to protect it, we want to do everything. Onye amụma ada niile ebe a mụrụ ya. Even as we are here with you, with your father, una man value there, you will not value him because unu ma ebe o si, unu ma ebe m si. Onye bịa ịkwụsị ọkwa nwanne ọzọ, ọ bụ ya kwa bi ha nwanne ọzọ ọkwa ya na ebe na amụ ya kere, mana ọ bụrụ onye ọ chapụtara ebe a kwuwe na nọrọ ebe a na-ekwu because na enweghị onye unu ịmaghị be nna ya ịmaghị a na-ekwe ike be nna nke anyị aka nke mma egebie ntị ihe ọsị unu ma ọsị unu manye n'elu na amanye n'elu, ọsị unu kwutu akwụtu na akwụtu mana onye nke asị unu kwụrụ ọtọ na onye ọbụla na-enye anya. Okay, amen. Ekwe m n'otu Chineke na jikere m n'ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na onye Jesu Kristi so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ ya amụ, eme ya eme.
ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata na Virgin Maria ọ bụrụ mmadụ abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, bụ ọnwụ enye o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka nri Chukwu, ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ onye na-enye ndụ, onye na-esekpụrụ na-etokọdo ya na nna nwa, onye si na ndị ọma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwuta m otu baptizim nke mgbaghara njọ, ana m atụ anya mbilite n'ọnwụ na ndụ ga-abịa. Amen. Ekpere nke ndị kwelụnụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, anyị na-agbakọtago ọnụ n'ụbọchị tata n'obi gị, n'ihi na ịgwala anyị na amala gị ezugola anyị. Your grace is enough for us. Anyị eburugo ọnọdụ anyị niile na-achọ ịbịakwute gị, na-ayọ ka iche ntị ma nụrụ anyị anyị. When I nụrụ anyị ka anyị natazie na isi a na-arụnye Chineke ebumnobi ndị ọzọ. Abụ m onye mi na-echere m Chukwu, abụ m onye mi na-echere m Chukwu, onye njọ dịka m mi na-echere m Chukwu, onye njọ dịka m mi na-echere m Chukwu. Chukwu, onye njọ
anyị bụ onye mi na-echere anyị Chukwu. Anyị bụ onye mi na-echere anyị Chukwu. Ndị njọ dị ka anyị mi na-echere anyị Chukwu. Ndị njọ dị ka anyị mi na-echere anyị Chukwu. Eze nke ube chi kacha chi niile, anyị ewelugwu umeala na nsọpụrụ wee bịakwute gị n'ụbọchị tata. Anyị ewelukwa na ọtụtụ ebumnobi anyị, mkpa anyị niile, n'ọnọdụ nke ezinụlọ anyị, ọnọdụ ụmụntakịrị anyị, n'ọnọdụ nke ndụ anyị, gosipụta gị n'ụbọchị tata. Anyị na-ayọ ka iche ntị n'ụlọ anyị ma gbuola anyị ha niile karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. na-erunye masị ya n'ụzọ pụrụ iche maka ebumnobi niile nke ndị charismatic prayer group. A na-erunyekwazị ya maka ebumnobi ezinụlọ nna. Rịọba na ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụbụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Onye nwe anyị, biko mee ka aja nke a anyị na-achụ
maka otito nke aha gị, sachaa anyị site n'ụbọchị ruo n'ụbọchị, ka omume anyị bụrụ ihe na-ewetara anyị ndụ nke ga-akwadebe anyị maka eluigwe. Ayọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye lụlọ welite n'obi elu. Ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azụ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri ihe mere o nwere maka mmehie mmadụ, kwere ka mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa site na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe ebe. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-etobego oge niile n'igwe na-asị nna anyị dị nsọ, esi eso gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ na-erukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunie n'ọnwụ, nke o jiri aka ya wee nara o were achịcha nye gị ekele na otuto nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya ụnụ niile, nke a bụ arụ m ka a ga-eduru nye maka ụnụ. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekele na otuto bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya ụnụ niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Ka anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ
nna cheta nzukọ gazuru ụwa niile mee ka ịhụnanya jupụta gozie Pope Pius Francis na Bishop Pius Nicholas na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji ụgwọ wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nye nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile na ndị mere uche gị n'ụwa eketa ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-etogide etogo ebe si na Jesu Kristi nwa gị. ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya na-edikwa n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna jike niile nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị, anyị na-arịọ gị osebụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. na Kristi n'elu n'ụwa atụrụ nke Chukwu n'elu onye ahụ na-egbochapụ njọ nke ụwa, anyị na-enwekwa onye isi ọma bụ ndị afọ na ori nke nwa atụrụ Chineke. Ka ahụ n'ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe.
Ka anyị yọọ ayịyọ. Onye nwe anyị, onyinye inyere anyị n'oriri nke a ebuka, biko anyị na-arịọ gị mee ka anyị nara onyinye nzọpụta nke a were na-eto gị mgbe niile akwụsị akwụsị site na Kristi onye nwe anyị. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Second collection is to defray parish expenses. Biko, kunu donate generously. Choir. Towara ya mama, si anamela. Towara ya mama, yana na mana, yana meya. Towara ya mama. Otuto dịrị Jesu. The annual Catholic Appeal is once again in progress. Our goal is $22,152. As of now, we have 8,775 in pledges. Please, if you have already made the pledge, thank you. And we remind you to return your envelope. If you haven't made any pledge, please do so. The parish will be offering adult classes for the sacraments. If you are interested, call me or you call the parish rectory. As you know, we are open to full capacity. Wearing of mask is still required. And we also remind you that the obligation to attend Mass Saturday and Sunday is back in effect. It was waived during the pandemic. Today we are very low turnout here. We ask all those watching at home, except you are sick, please endeavor to come to Mass. The Mass is full capacity for the church. We are not in anywhere near that. Please come to Mass. The wheelchair lift is also available. If you want to use it, you come on time. The second collection for next week is for landscaping expenses. For Cairo, no guys are very, very sharp. You know, Madanema Azu, Oba Ngorogo. Aka. The flower circle is still available. The minimum donation remains $25. The rectory will be closed tomorrow in observance of Independence Day, which is today. The holiday is pushed. And we also remind you that the rectory during the summer month will be closing noon on Fridays throughout the summer. Ka Fada si wee kwu, biko na-echeta na nwanne anyị nwoke Charles onye ụnọ na-ekpere ụnọ ma na o nwere challenge for some time now. Biko na-echeta na ya na-ekpere na enwere ihe Chineke ada eme. God can do unthinkable. Ndị nne anyị mana taa ka eji agọzi unu. Mmesi announcement. Una binie ọtọ ebe unu nọ, una apụta na na-apụtazi agọzie unu. Biko, Akụnna nọrọ m nọ na church. Stand up. Father and the church community of St. Fortunata, Akụnna nọrọ from high school, graduated from licensed practical nurse
from high school. Biko koloni aka. Oya beline be umwa gane mo fuma gane me after when I finish announcement after the mothers you come and receive blessing from father, okay? It is worth doing. And every other person that is studying, do your best. We are solidly behind you for the best, okay? Last week it was Nna. Father Okolo, anya chezoroi, anya mansino nwanne Okolo, anya na sege no, maka anyị ma na o tego anyị fudebe gị, biko n'okolo no Father aka, inwekwa efe ịbịa na-anọnyela anyị, anyị ma na ebe ị nọtere aka. Enwe ndị birthdays, anniversary. Oh, okay. No, Anuforo, Solomon. May the blessings of the Lord be upon you. We bless the Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Solomon. Happy birthday to you. Because let me remind parents again, Ununanya Anya Savago Mass, altar servers, please bring the children to the church on time so that they can serve Mass and get closer to God Almighty. Amen? After that, Akuna, you come out to get your blessing, all right? Otito diri Jesu. Enyemaka anyị dị n'afọ dị nwenụ onye mere n'igwe na ana Chineke nna debele dị ịfụnanya anyị na-ekele gị n'isi ndị mama anyị ndị iji kwalụ ngwa ọrụ nke ezinụlọ anyị na-ayọ ka ị nọnyelụ ha niile n'ofu n'ofu na-agọzi ha mgbe niile nọnyekwazi ha na nnukwu ọrụ nke ịzụ ụmụntakịrị nke ha na-azụ ka ụkpụrụ nke ha na-akụnye n'isi ụmụntakịrị ha mụtakwazi nnukwu mmemme n'ụzọ pụrụ iche gọzikwazi ndị di ha gọzie ụmụaka ha niile nwanne anyị nwaanyị onye nke dịkwazi n'ime gọzikwazi nwa nke o bu n'ime afịa ka nwekwa anyị ike mụọ nwa n'ụwa n'udo dịka ụmụ nwaanyị ndị Hibru onye nwaanyị mgbe ọbụla ị na-agọzi anyị mgbe ọbụla ị na-egosi anyị akara nke mmeri gị anyị ga na-ekwupụta n'ezie na-agwa ndị mmadụ na gị bụ Chineke dị anyị mma anyị wee na-asị ka mbunye elu ka oto dịrị gị n'afa Jizọs Kraịst onye nwe anyị ya bụ ka Chukwu jikere na-egozie unu niile nna na nwa na mmụọ nsọ. Yeah, congratulations, sir, for the success. You know, we love success. We love winning. Lord, we thank you for the gift of your daughter, whom you love, whom you've created, whom you've given a purpose in life. We thank you for the understanding, the strength, the resilience you've granted unto her that has pushed her into deeper studies and deeper pursuit of knowledge. We thank you, Lord. We ask you to continue to bless her because we know that this is just a tip of an iceberg, that where she is going is greater than where she is now. May your hands never depart from her.
In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. Congratulations. All right. Just like Sanweke kwuru, Charles onye ụlọ, biko ọ bụrụ sọsọ ikpele ekpele maka okwukwe nwere ezi ọlụ. Zanụ ya, okwukwe nwere ezi ọlụ. Ọ nwụrụ pee, ụnọ n'oche a na-ekpe ekpele a Chineke amanụ ya. Ịma nke Chineke ga-anụ na ụnụ jelubie ma ọ kpọọ ya na fon, kpelie ekpele na ntị ya. Enwekwanụ onye ga-enyeli aka, biko ya nyeli aka. Unu n'anya ụnụ afụ na otego ọya bala ọya, ana onye na-aya ọya sinse enwekwuru ebe o si eweta ego. Unu maka obodo a dị, unu maka obodo dị, biko kpọọ ya na fon, jenu visit ya obi. I've been to the house. Ebe a Rimi Ọhagwụ bibu na that particular building. Biko kpọọ ya na fon, ọ ga-direct unu ọfụma. Biko. Then ọzọ dịka nwanne anyị nwoke Fada Okolo nọz na Ohio now. So nọrọz na New York. Ọ gbadago Ohio now. In fact, ọ ga-anaba Ohio n'abalị a. So ọ maka unu nwa ka o ji wee nọluo tata ka o wee bịa ụka. Ayọrọ m ya ayọ yesterday si abịa ụka tata, and o kweta o kwesịrị ịnaba in the morning, but to impact the blessings ka o ji wee nọluo. So from church, ọ na-ruru pampam onwe ike isi na church anaba ozugbo. Kedu ihe bụ ọlụ anyị ebe ọ nọ? Anyị ga-enye ego fuel. So ọ na-apụ n'ilo kịta, enwe onye ji agbajuolu fada fuel ka o wee nwee ike drive, because ọ ga-esi ebe a nyagide moto for the next 6 to 7 hours to Ohio. So anyị ga-agbajuli ya fuel ka fada nwee ike jee ọfụma ka ọ na-etinyekwazi anyị na ekpele. Ana m ekene unu niile na-asịzi onye ọbụla happy independence. Unu achọrọ ịza m? Onye nwe anyị na onye lụrụ. Ya Chukwu ji ike dị na-egozie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Sorry, Osam go mass before. Is it the first time? Oh, okay. Okay. No, I mean, since, okay, so because to thank you all to serve us for the first time we are starting serving at mass after pandemic. So I appreciate the courage. Thank you for doing this service. Then the remaining all to serve us, you have to start. We have to start. We have to put life into what we are doing. Thank you.